Ọhaneze Ndi Igbo ekene m unu. Ịma na asị onye kpata nkọ ahụ dị ngwele abịala ya ụgwọ na okwu ji ebe n'ụbọchị nke taata bụ okwu ọgajiki, okwu dịle anya na alụsị ikuku, eze ikuku nke bụ nọkwa na mba ofesi. Na ọgajiki na ịga ekwu okwu ka asị na onye agbịrị ọgwụ anwụ n'isi. Na bụkwa na-emetụta n'nya bụ ọga anyị nna ya ochie bụkwanụ ya bụ eze ikuku. Unu mana onwe mgbe eze ikuku nwere nsogbu wite ndị alụsị dị n'Ọkịja n'ọha nwa pọsụcha distance. So ọgajiki ebe apụta wepụ mgbe gara aga wee na-asị na nọ ya nọ na nke Ezeobi, nwoke ma a na-akpọ eze ikuku apụta na-asị ka Ezeobi wee nye ya ego. N'ọkụ wee na-asị na ịbịa yọchazie ego n'azụ, ịbịazie na ife na-achọ ịgwa mmadụ okwu na nọ na-eme ihe na-adịghị mma. So onye nwa ka nwoke ma wepụta today wee na-asị na ọgajiki na bizie sponsored boy bụ Ezeobi ji akpa mkpamkpa na ala Igbo anyị. Onwe bụ na ma Ezeobi ọfụma bụ na Ezeobi ise manipulator, na Ezeobi manipulate ya ọgajiki pụtara na-ekwu ihe ọ na-kwesịrị ikwu. Mana kịta na ọ chọrọ ịbọ ma Ezeobi ike ma ọgajiki ike ka ụwa niile wee solukwa wee mata ihe na-agazi na ala Igbo, maka na Ezeobi is not really who you think he is, because no use the ọgajiki kịta ka o si use onye ọbụla ọdọmpụọ ọgajiki. By then abịajụwazịa gịnị na-ese ọgọlụ isi onwe ya nọ n'osi egolu isi onwe n'ihe mere akwa ọkụkọ mbọsị a ọgbaghalụ jeburu ụzọ jeje post nọ ka akwa ọkụkọ apụtago adenobi nya ọgajiki gachakwa ihe gacha asịkwa mba na akwa ọkụkọ apụtabe. Ezeobi bụ the first person bido break where the fake news na akwa ọkụkọ apụtago. A day later, it took him close to 17 hours before pull the post down. Wee kwetakwa na akwa ọkụkọ apụta ọ mgbe ji park bịa rezie alarm. That's when he now pulled down the post. So kita anyị na-ekwuwa wee na-asị na geenụ clash between eze ikuku, alụsị ego na ọgajiki ka onye ọbụla malụkwanụ ebe nsogbu ha na-esi apụta. Anyị ekwuchakwa ka ọha anyị n'ọnụ bụ seketa na ene vidiyo unu ghọta ebe okwu anyị na-akata atọ. Ndị Igbo lienu, nwanụ gbuzuenu, ọkụ ezi ikuku, mmụọ na-abata abata, ọnwụ na-egbu ndị ilo, power. After video mere today mbụ MCJ Park okwu anyị ọnụ. Some people love the video, why some people counter the video? Ima why? Ife a bụ ndị na-hate ọdịnala Igbo na ndị hetiri mmiri enwilo ọkala akwụ. Because na mmiri enwilo bụ somebody obi eyi oye na-alụ ọlụ mmiri na-emere onwe owe. Mana ndị ilo na-eme anụ ha ana ihe gbasara n'isi ha ebido iwe iwe. 1. Ezeobi bụ number 1 enemy of mmiri enwilo. 2. Jik bụ number 2 enemy. Ha achọghị akụkọ mmiri enwilo. That's why they are angry. But you can never stop whom God has blessed. Ezeobi is a manipulator. He's a criminal. And all the guinea trickish in nature. Nejiki nwambara ụta akwụkwọ. Nejiki nwa ahụhụ. Nejiki ụgwa na-ata mbụ jiki. Oji ukwu ọkụkọ okwu walara n'iyi. Ezeobi na-agbazi ife ọ ga na-ekwu. Ezeobi, you are doing great mistake because gịnị na onye iji were alụ ọlụ bụ nkakwụ ka ọ bụ omewuhie opeka mbụ jiki. Ọ nụrụ afọ na asa ka ọnwụ yetego anyị ma ndị bụ ndị na olue. First, after the video many analyze. Watch anya. Only one video Jiki made last time.
After video anwa, you come okwu n'ime. Why? I'm too intelligent. Jiki si na m n'obodo oyibo. Olu na-enye m ego. Mba, mgbe na-ayụ Ezeobi ego. Mgbe m fu the video. Because I'm a guy man. Basilike, Ọmenala Igbo. Iti hodi me ọnụ. Ịma why? Ọ bụghị mgbe ọbụla ka nkịta na-agba ụja. And ọhọ mbọsị nwata ya furu mmanụ ka a na-apị ife. Ọ mbọsị nwata ya furu ogulu akwụ ka a na-apị ife. So taa bụ the day. Mgbe m fu those things ya nwe, ihe mkwuru obere na this guy na-akpọ Ezeobi is a manipulator. I have every voice note between me and Ezeobi. How he comes to my inbox, how he calls me, how he talks to me, and everything he talk about other DB and other people and what he needs. One thing you will know about me, but I can on the phone in an answer. I will record who you are. They will look at because I'm a no game, man. I'm easy. I have an natural. No, they are not bamo. So, nuzie n'ọnụ mpampam kọrọ mpampam balota akwụkwọ kas na ebu Jack ka ọsị ojik ya ma ha ben na ya mu ha mụrụ ya nwa amụrụ n'iro ya enwe nna onwe nna ya test ya amụ jik amụrụ ya n'elete ọ bịazie kwuo ya bụ okwu nsị so na Ezeobi chọrọ iji ngwe gbali iru ka mgbaziere mbụ ezi ikuku na mmatụ the whole video and the whole voice note n'iru akwụkwọ nyere Ezeobi 1 hour 1 hour failing to do so, I will publish him. He's a manipulator, he's a criminal. Ofra Akwananya is a criminal. I know what he said about Akwogo. I know whom he is. And I know what he think. Power. Oh, well, if Okulu Mbro Ogajik, na video mere basala je park. Or said I call to go to Leonarose, Oje Yombagara is a lie. Even Jik, Ezeobi, and Akalotugo is a coward, on a coward. Akalotugo is nobody now. Get a watch him back Akalotugo. On Logo, on more Mujakalatugo. Monji Biwa Jakalatugo. Very soon, no, I'm not. Meji where the lay aqua, who say, na Ezekiel gather. Let's watch and see. Watch me. Nebecha. When I jig. Na boss I had the beer. Game say wala na mani yiru anna. Okongu di beer. Bitori make canvassers. Jig. Gwali ogu. Pawale nda says ka babuenya na okija. Okuonya mgba amboko ngudi beer. Some believe, some no believe. When you be for mambu jig. O Messiangi mana Ezeobi na sponsor the game. Jik oje mboko ngudi beer na be Ezeobi. Oga menya promo. Ezeobi cho onyo so get away from here. But why? Oh man, no jig. O Messia Ezeobi boba mire win war. Because get ocho good dibe na ni, but obu evil dibe. O Messia na kwa ko se okwu. Jik batambu jik. Ga mezie ha na abọ ka ha na mma. Go we na information. Onu na kwa ko Ezeobi. Oh, Jiki boy na arụ the game. O miti ya kwa ọkọ. O buru nke akwa kwuru, jekwa Ezeobi kakakakakakaka. Ebara nso nke ya bụ nso onye ebele ile. Nso ya bụ nso onye ebere ile maka uche ezu. Negosi weta ahụ. Oremeka ka akịrị n'ime mmiri. Onye ụwa jụrụ ajụ. Ọ pụọ buru maka akwa ọkọ bụ Ezeobi. Eburu ha akwa ọkọ je tiere mafia. Nala akwa ọkọ ego ka ego akwa ọkọ. Ha ka ego akwa ọkọ. Nyezi akwa ọkọ change. Ha gbo akwa ọkọ ọsọ afia.
equal 200 million or 100 million. How does it have 1 million? Say, take this one to support. Also, I have a also afia. Osimbujik na Ezeobi lụrụ ọrụ mmụọ mgbe na-ajụ Ezeobi ọ na-alụ ọrụ mmụọ mmụọ onye ọ bụ nwere ihu mmụọ nwe ihu mmụọ mgbe Ezeobi ọ na-alụ guy he's doing guy ọ na-agbakwa afa because mgbe ife a na-eme mmụọ bụ ezi ikuku kulat na akpa ya apụta on Thursday ụbọchị okwu mbụ mmiri enwe ilo ụbọchị apapụta that night for Friday. Who is that night? Uncle, go melo. Bembe live video. Go and check my live broadcast. Ezeobi barajik. Na patago. Oje me live video. Obula asik obu. He nwe hogo. Nkanka gumpo. Ihe mere mfoji. Ihe mere mfoji abụ mbịa nkụwapụ isi eto hapụ na ana. Ndị a bi zubo ohi. Roma guy. Zubo ohi. Ka ha were akwụ wee shine no. Luckily, I miss if I name. Though they are often with me, many people lolo more n'ọlụ obufonye. Ekpelu chuaja menu mana when I saw up and they won. Mana from nkesi na bụ Ezeobi onwe ihe o mere nwe ha ọgwụ. Ọ gbara ọsọ gbala aba jezo na aba. The first day ebula akwa ihe o mere that day ọ ga na-ezi ụmụ no mwebo ọdara iwe jenga no mwebo egbu ọ na-aṅụzi akwa ọṅụṅụ Ezeobi enye nke 1 hour because I will publish ihe mere unu iji wee nwee nsogbu ta akwa ọkọ before edolu ana ọmụ na ekwu ije nọmba m yes I hold all your voice notes I know whom you are. And I still hold the one people brought to me. I'm a money both move man now. Jik can never cover your evil deeds unless you repent. Jik won't ask no lower. Otala arunanyam. Obalan hagwe and aro. Usikwa ikonkwe egbe, nyabute egbe. Onkwa contact. Kamando contact. Now with the streets. So Ezeobi na Asaba. Ibu ezigbote mmadụ yene manipulator. Ibu enyi akwa ọkọ. Normally, ibu enyi ka ị mara ife ị ga-enweta n'aka ya, ka ị mara guy ị ga-arụ n'aka ya. But I know who you are. So stop to envy mmiri enwe ilo. Stop to envy that young man. Mmiri enwe ilo, they are above you. Ejisina jik wala agbe ya mba because mmiri enwe ilo no ahead of all of you. Ni ha na-eme na mmụọ. Aka ya dị ọcha ọ na-emere onwe ife ọ na-eme mana aka ga-adị ọcha aka jik bụ na nke a bụ nkịta nọ na kemakpe nọ na atani nwa ha gụrụ nke ha agụ maka ma m ndị na-eti ile ọnụ n'okwu n'ezienu pampa jik dị ka nkọrọ na asịsị na awaja enye ọzọkọ ngwudi bi ego mana mgbe akpanyere gị ego ka i were ya rụọ ụlọ we believe you. Mgbe ego you ebo cement, we believe you. You're a criminal. Your brother bụ kes no nya bụ akwala tugo ekperima were pipe tin ogwu akpụ were arụ guy. Have you said that evil thing na emeba anwe ikwugi esis man kwue na maka ibe onye ohi. They are paying you money. Man kwere me n'Ọkịja benna gị oyi pụrụ ịga mba ọzọ mana benna gị na-agba ọkụ benna gị eji ohi were egbu ogwu akpụ were ohi do n'ogwu akpụ ti pipe n'ogwu akpụ abịa eme na mmụọ na-ekwu a na-ebibe gị n'ogwu akpụ mgbakalata ugo ikwuo na one day ji kọmandịrị gị na mgbe ekpu isi wee nwụ ị ga-ekpu isi wee nwụ ị ga-eji mkpara wee na-aga ije because gịnị ebe ifrarụ be nna gị bụ Ọkịja ị na-ekwue ịpụọ jee na-ekwu nke mmiri enwe ilo ịpụọ na-akwụgharị na nke Ezeobi amandịrị gị na mma onye ọbụla nwudere na akpa amụ atọrọ m ahịa ya aka until ọbara gbagbuo onye anwa ka ụnụ ụra
were mebie ọdịnala Igbo unu ga-eje ekpe ekwelu ka unu ụra wele ama ọdịnala ihu na ana unu ga-ekpu isi wee nwụ. A ga-emesi ya dashi unu ego asị ndị ayọ n'ụzọ because gịnị onye ọbụla na-agba ọdịnala Igbo mgba amandịla ya na mma. So na anyị ekwuchakwukwanụ ka ọha anyị n'ọnụ wee na-asị na ọ ya dịlụ nwoke mma na ọ ya dịlụ nwaanyị ma ebe onye nọ na-enene vidiyo anyị na subscribe kwa na this channel subscribe cha inyela ya aka gị na-agbela notification gị na this channel ka isolukwanụ gị isoro anyị na-enweta notification mgbe ọbụla achịrị vidiyo fa wee na-asị na ebe onye nọ na ya dịlụ Igbo mma dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma biko igwecha notification gị make sure ị na-share vidiyo anyị na subscribe kwa na this channel ka okwu anyị wee na-ilu onye ọbụla ntị. Ekenekwa m Igbo niile ke n'ihe na-ejiri Igbo zi na ya enwenụ mgbe ọzọ.